Ekumeku ma ọ na-agụ ala onwe onye ọbana ide mmiri awakọta nke obe na-abụ. O nwere ụzọ ibe na-atọ anyị na-etolu etolu n'ụwa. Gba mbọ make sure na itolu ya. N'ebe anyị anya na ya agafeghị esef. Nke ezi bụ na na-etolu asịrị etolu. Itolu asịrị, igwe mmadụ ewere okobe asịrị. Nke bụ abụrụ ntamu. Iburu moto gafee, ndị mmadụ si na side mirror na anya atụba dị moto aka, ma na o nwere ihe na-ekwu maka gị. Ya bụ ntamu. Nke ịtọ bụ, "Brother, biko, ka nna ọ na-akụ moto ose foto." Ọ, "Brother, biko, ka nna ọ na-akụ fence ose foto." Ị na isolugo ee. Ọ dị ibe na-atọ nwoke ya ala ayọchie ka o toluo, maka na itoluo ya, ma na ịbago mmọnwụ. Okorobịa, daa ahụhụ. Ee, ọ ibe onye mere ka ntel, ibe onye mere ka ị na-ekwu. Ee, n'anya ego ka obodo ji wee dị. Ehe, na onye nwere obi na-ebi obodo a. Power.